Igbo murum ekene m unu. Aha m brother Paul Chigbo. Ihe onyonyo a na-eme n'akụkụ m ka m na-enecha alụ. Afia akụturu ụbọchị a asị nọ n'Olodia papa ka ọ dị. Ebe ụmụnne anyị na-azụkwa pas na ọtụtụ ife ndị ọzọ abịa kụrụ ya debe n'ala nke na akụtu ma ngwa afịa ha. Ọwụ na-adọbugo ha aka na ntị amarọ m. Ha na-abọstazi ngwa afịa ha na ana aja ma ndị enyi n'ime ana. Ndị aja zedo. Nwanne anyị nwoke wee na-eti mkpu wee na-akpọ ma ndị ọkịja be ha na-akpọsị afa ndị ọgaranya ọma ma amarọ ma ndị ọgaranya ọtụtụ n'ime ha enwere companies ha nwelụ na ana ndị ofe mmanụ. Ife nchọrọ isi ebe akwụ bụ na anyị na-adọ aka na ntị eri mgbe na-adọ onye Igbo ọwụ na aka na ntị na-eti mkpu na-ebe akwa ndị nọ na mba debe ahụ na ịbụ ndị iberibe. Kịta ndị nọ na mba ebewego akwa na-achọkwazị ka anyị soro ha bewe anyị ebe na nke anyị na-eti mkpu unu natawa udene na-ebe akwa na mmiri ama ka a na-ahụ nke a na-eru onye ka ọ ka ya ama. Anyị na-eti mkpu na-ebe akwa aha onye kịta onye ọ na-anataba ife dịka nna anyị Ojukwu na 1999 ka a bịara imeghe trade fair ọsị ndị Igbo ewu kwenu. Ọ kpọrọ anyị ewu mmee na 1999 ife na-ekwu okwu ya bụ 25 years aha 25 ka a kpọrọ anyị ewu. Kịta amọzm ife anyị akpa anyị amọ mma atụrụ kedu ife anyị akpa anyị ka ọ ka mma ewu ka a kpọrọ anyị 99 25 years anyị ka na-asọkwu anyị ka na-emegheri dewe ahụ na anyị fụrụ ụzọ ewere anyị na-agwa abacha anyị kwụcha aka ya etinyere ọkụkọ akị na ya aka na-akụrịtọ o nwere ife federal na-ekwu aka ya akụkọ ọzọ echi maka ndị akụrụ nke ha na 1st February dewere ahụ na mgbe akụrụ ndị nke kọmputa village na ha nọchiri ụzọ na ha nwa nọkwata mgbe a kpọchiri trade fair kpọchiela dịgbọ ndị nke kọmputa village ama na oyi eru ha ụnụ afụrụ ya ọ bụrụ ka ọ dị ọ na-eru eru o metụ imi o metụ anya. Ife m na-achọ ịyọ unu bụ na esteti a unu na-ajụ kemgbe Lion Business Park Estate ya adị anyị na-ama ọkwa shops a na-alụ 2000 hectares of land. Ọkwa ifuru ana dị ebe a ya aba ndị Igbo niile nọ na nsọtụ niile dị n'ụwa maka enwere afịa dị n'ala Igbo ya abakwa ndị nọ Lagos ma ọba ndị n'ugwu Hausa talk more of ndị nọ na mba ụwa enwero maka ndị nọ na Nkwọ Nnewi ama akwapụrụ ndị na-eme nnata ndị nọ main market ama akwapụrụ ndị na-eme nnata main market Ọnịcha ndị nọ na ka afa ya Arịarịa Aba ama akwapụrụ ndị na-eme nnata. Ekwesịrị inwe ụbara ana ebe ya bụ a na-anata izuzugbe ọbanye onye ọbụla onye ka eji wepụta 2000 hectares of land ọ bụrụ acres hectares of land na Lion Business Park. Ọ dị na Night Mile n'Enugu State just one pole from Express all free trade zone ebe a na-agba kọntena n'efu na ya ebe a Lion Business Park na shops anyị na-arụ almost 5,000 shops kịta nọ under construction, about 20 warehouses and about 40 factories, 2,000 hectares of land. Residential estate ya ebidogo. Kedu ife ka na-eche? Ndị nọ na North, ndị South, ndị West, ndị nọ na Africa, ndị Ghana, obodo niile a ndị baị dịka Esbit. Ọ bụrụkwa ndị nke na-aṅụ mkpụrụ mmiri na-echu anyị afa, ndị nke na-eme ka ọtụtụ mma amabụzi ụmụnne ha. Na ana m ekwu ndị isi kpakọrọ ọnụ na-enye Igbo ezigbo afa maka ndị aka ha dị ọcha na-atazi afọ maka ife ndị ọjọọ na-emeta. Gbadata na ebe a ndị nwe factories na China ọtụtụ n'ime ha ewerugo na ebe a wenata na ụlọ no place like home ka anyị create employment ka ụmụazị be anyị hapụ ife ọjọọ ha tiri aka na ya. Bịanụ ka anyị meghe anyị Igbo. Echena mgbe a kụtuoro shọpụ gị bịanụ ka anyị gbakọ aka na agbakọ aka buru ọdọ anyị arụ ndị a bụ ụzọ wee bịakwunye ụgwọ ọnụnụ ngozi ụtụtụ mmiri doro edo ka ha na-echute. Kedu ife ka na-eche taa ka bugbuo anọ na promo ịkwụnye obere ụgwọ agbatịarụ gị nke fọrọ na aha isii ebe ka a na-eme ụdị ya kwụnye obere ụgwọ nke fọrọ afọ ịkwụọ ya ahọ isii after construction ịkwụbazie ya kwa ahọ obere ego fọrọ afọ. Kedu ife ka na-eche? O nwere ife ama dị ebe a a wonderful city to behold. Anyị enwe shopping mall ebe a anyị enwe exhibition center afịa niile a na-arụ na factories dị ebe a anyị enwe ebe a na-egosi showroom ya ọnya bụ exhibition center. Anyị enwe football pitch, anyị enwe tennis court, anyị enwe world class hospital, anyị enwe world class school.
anyị enwe ebe a na-akpọ Lion Square 24 hours night life ya da ebe ahụ. International market mechie, o nwere ife ịchọ na Lion Square ịma nweta. Residential estate ya esuru gị ọkụ na ya God's Agenda Estate n'ime Lion Business Park onye nwa defa. Kedu efe ka na-eche? Kpọọ n'ekwentị ndị God's Agenda ka eti gị n'efe a na-alụ. Ka inwe ike so nweta promo a kịta bụ second phase. Ọ na-agwụkwa izu ụka one ma one. Ka ọ ghara bụ n'ọgwụ ịkpọba m si na ịkpọbụrụ na ị na-akpọchi yazi azụ ka ịkwụ ụgwọ kwụkwa ya taa na onye ji ego adị enyekwa mkpọtụ ada agba aka aza ana ịgbara aka na aza ana ejiji ya n'akọ ya na Lion Business Park. Ndị na-ebe akwa na Lagos ndị akụtụbeghị nke ha na-ekwu ya taa bụgboo anwa akụọ ngwa afịa gị ekwukwana pim. Ọ na-abụ onye ọ dịrị mma o chezi ụmụnne ya a sị na ahụ dị ogeri ọ dịrị ndị oyiye nwoke ọ dị agba ebunatarụ di ya. Onye ọ dịrị mma o chezi ụmụnne ya emebie ngwa afịa ọkpọba ụmụnne ya ọ ife anyị nọzin ya na taba kịta bịa were ana ebe a or warehouse or shop or factory or residential building. Kedu ife ọsọ nya pụrụ? Enwere so many opportunities ebe a. Ịfụ master plan ebe a, ịfụ the central security cameras, ịfụ the traffic lights, ịfụ the concrete road dị ebe a. Nnekwu ya n'ọnya ka m na-egosi unu. Kedu ife ọzọ ka na-eche? Lion Business Park onye nwaba egwu eji 2,000 hectares of land. Kpọọ ndị God's Agenda Production ka eti gị n'ife a na-eme na mmiri adọ n'Enugu steeti abụrụ maka night mile. Night mile bụ ebe enwe the best water so far na Nigeria, all spring water. Ọnya ka ndị Brewere si ji wee bịa ebe ahụ wee rụọ ụlọ ngwaahịa ha. Ebe a ka Akwarafa Mbaka dị na ọtụtụ ụlọ ọrụ ndị ọzọ. The best water na night mile. Igwuru a na-anị gbapụta mmiri natanụ ka anyị dozie ebe anyị. Iberibe anyị na-ada na North Ego Desert. Anyị gbachie ka na n'obodo ndị ofe mmanụ ka anyị mekere na iberibe aha n'ụlọ ka anyị hapụ oke amamife ka anyị rapụ kalkụletọ na anya red anyị ji wee sodo onwe anyị ka anyị mekere iberibe a n'ime onwe anyị n'oke amamife ji anyị. Ana m ekene ndị nke batagoro abata ibe na WhatsApp group ebe ndị investors nọ ịma na ndị ji ego adị enye mkpọtụ ebe ọ na-ego na-ekwu okwu ọ na-ada ekwu okwu ọkankụ ebe ahụ. Zisa ihe onyonyo a aha m brother Paul Chigbo kpọọ n'ekwentị ya ka ọ dị. O nwere nnukwu kọmpi na n'iji dị ebube n'aka na-ekwu n'ụwa niile fa bụ ọganiru ndị Igbo n'isi ife dị mma na-adịfa mma. God's Agenda Production ụwa kasị akasị na ndị amarozi aka ma ncha. God's Agenda Production n'unu zuru ka eme n'ịchọrọ ịrụ ụlọ dị mma n'elu ụwa kpọtụrụ God's Agenda Production na fa bụkwazi God's Agenda Properties, God's Agenda Estate Management in partnership with Lions Business Park, God's Agenda Cosmetics Business, Indiomani Jejemba, God's Agenda Foundation, God's Agenda Media. Na fan ọkwasị n'ihu akwụkwọ dị iche iche jee na YouTube enwere God's Agenda TV. Iwe lutezie na Facebook God's Agenda Production. Ife dị mma ị chọrọ ịlụ ụlọ dị mma ọwa afịa ka ị chọziri ịlụ ọtụrụ God's Agenda Production na fa zuru ka eme well registered and well verified. Ịlụsi ụlọ akwụkwọ dị mmanụ kpọba God's Agenda ka fa butere gị akwụkwọ ụmụ akwụkwọ ji agụ akwụkwọ They are also into book distributions in all schools. N'ọkwa na onye ụka ọfụ n'anya ọ bụ na ị chọrọ ịrụ ebe obibi ụlọ dị mma
ka ngwa gị ndị ga-akpọ Ghost Agenda Production. ọ bụ afịa ka ị chọrọ ịlụ chọba Ghost Agenda na fa na-eme ọfụma Ghost Agenda Production. afịa ọma na-ere onwe ya ndị Ghost Agenda o unu zuru ka eme Ghost Agenda Production. ife ọ bụ na ị chọrọ ime ọtụwa Ghost Agenda o na fa na-eme ọfụma Ghost Agenda Production. maka na ife agbanaka n'elu ụwa na ojokwu igogbele ya o Ghost Agenda ndị ọma Ghost Agenda Production.